Nwaniga o nwaniga, Gịnị mere nwaniga? n'ụkwado bụlụ nwaniga, nwaniga o nwaniga. Gịnị medere ụkwa ahụ? Nna mkpọ tiwalụkwa n'ụkwado bụlụ nwaniga, nwaniga o nwaniga. Gịnị mere n'ụkwa ahụ? Na akịkatalụ mkpọ na mkpọ tiwalụkwa n'ụkwado bụlụ nwaniga, nwaniga o nwaniga. Gịnị mere akịka ahụ? N'ọkụkọ tara akịka na akịka tụrụ mkpọ na mkpọ tiwalụkwa n'ụkwado bụlụ nwaniga, nwaniga o nwaniga. Gịnị mere ọkụkọ ahụ? Na-egbu egbula ọkụkọ n'ọkụkọ tara akịka na akịka talụ mkpọ na mkpọ tiwalụkwa n'ụkwado bụlụ nwaniga, nwaniga o nwaniga. Ngwana gịnị mere egbe ahụ? Na-egbu egbu agbụlegbe na-egbu egbula ọkụkọ n'ọkụkọ tara akịka na akịka talụ mkpọ na mkpọ tiwalụkwa n'ụkwado bụlụ nwaniga, nwaniga o nwaniga. Ngwana gịnị mere egbe ahụ? N'ụzọ kpụrụ egbe na-egbe gbagburu egbe na-egbe egbula ọkụkọ n'ọkụkọ tara akịka na akịka talụ mkpọ na mkpọ tiwalụkwa n'ụkwado bụlụ nwaniga, nwaniga o nwaniga. Ngwana gịnị mere ụzụ ahụ? Na Chukwu kere ụzọ na ụzọ kpụrụ egbe na-egbe gbagburu egbe egbula ọkụkọ tara akịka talụ mkpọ na mkpọ tiwalụkwa n'ụkwado bụlụ nwaniga, nwaniga o